nke izi bụ na ịbịago kpamkpam nna gị mụrụ gị gbaa m gara aga daalụ ọdịnala amakakwa mụnwa bụ onyere m ọgba na-atụ nzu enwere m nzu na be m enwere m ọjị mpụta ụtụtụ fọ mbịa ebe a atụgo m nzu kpee ekpere kpọkọ Chukwu kelee n'igwe kọrọ ụwa sị na egwe ebe m na-eje sị ka nna nje na ịma na enwe St. Michael na Baịbụl St. Gabriel St. ndị otu ya na ndị otu ya ndị a Baịbụl ka anyị pụtara ya yes mana my father nwụgo sent ka ọ because onwere ya pụtara na family si pam otu ya sị ma mpa mkpuru ya nna nna m bụ kwenze sent ka ọ bụ nna ekpebere anụ akpọfa onye bụ na nna gị mụrụ onwe ndị na-eme a lot of things today onwe ya nche gwa ndị mmadụ nwa gị na-eme nene nwa ma agwụ na ihe nsogbu ịrụọrọ ya agwụ maka na ị nwa anwa tinye na n'ụwa agwụ mesịa nwa gị ihe mụ na gị nwego ole kwelike na nwere ga-eme na oburu moto gị lekpọ nwatakịrị a wee gọbara ahụ mara o jiri anya ya bara agwụ na-eme ya o jiri oge ije ụka agwa mmadụ sị na ụka anyị na-eje today na mụnwa ji eje ụka bụ ka nje gosi akwa ọfụma nwe ihe na-eme n'ụlọ ụka ma ịkpọ m ụka ebe mmemme mara ka mmeri rechọ megoro onye ọbụla ka nwepụta ego ka nchọka esi myself asị na ọmụwa batara ọzọ bụ nwere akwa mkpachasị akwa ọfụ na nna acha na mbịa ụlọ ka dọrọ n'iru oche fada na-ene m nne ya ọ sị weta ego mburu ụzọ weta anyị mere donation mụnwa na-ebu ụzọ ụka mụnwa na-agwa gị okwu nze egozi ebe ichegharịa bikos ama m Chukwu ọ bụrụ ụka ka nna mma ọ bụrụ enwere Christianity onwe sociality ịma asọ ndị be anyị na-eje sociality mana Christianity a ka believe so n'ọdịnala amaka ịpụta ụtụtụ iwe ọjị kpee ekpere iyi ka ma na-ezute gị ikpokwu ndị nna nna kpọ aja na be nna gị o duru gị jebe ije ga na ihe ajụ onwe gị before Christian abịa nna nna gị adabago Chukwudị adịgo gboo anyị ma na Chukwudị before nweta Kraịst mana tata na ndị be anyị na-agwazi gị na obodo ebe adịrọ na Chineke anwụgwọrọ mụ na anyị na-abụ rụta nna m nwoke tọ ngwo ya na manwụzi n'ụwa again na my father ngwo nwo na ya sị ka ọ sịrị mba m mụrụ nke ya gbazi nke mkpọrọ m okwu nnaba ịpụta ụtụtụ asụ onye Igbo ewe ọjị onwere saịtị ọbụla ị ga-afụ mmawa foundation na ana mmanụ wepụ ọjị kpee ekpere kwa Chukwu okwukwe a na ebe afọ okwu na onye na-alụ na ihe emekwana ya onye na-alụ na ihe ike emekwana ya ka ọ lụọ na-alụta ihe ọma bikọs ọ pụtara ụwa fụna na-alụ ụlọ wee sị ka ọ lụọ ọ pụtara ụlọ fụna nne ya na nwa ya wee sị ka ya nụọ onye mere ihe dị ka onye ka eji azụ ome ka nne ya onye mere ihe nne ya mere ihe ọjọọ mana ịpụtazi ekpesị ekpere si n'ikpe ga ekpere na ọga ijebere onye efe iwe